Hi, I'm Yvonne Mbanefo. This is another one of my daily Igbo words. The Igbo word for today is Oche. Oche means chair. Learn this word easily by saying it again and again. Oche. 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 You won't know how to say it unless you try. Now we're going to look at some examples of sentences using the word oche. Ha abụọ nọrọ ala n'oche. Ha abụọ nọrọ ala n'oche. Ha abụọ nọrọ ala n'oche. Oche ndị a bụ ogologo oche ndabere. Oche ndị a bụ ogologo oche ndabere. Oche ndị a bụ ogologo oche ndabere. Ha abụọ chọrọ ịnọ ala n'otu oche. Ha abụọ chọrọ ịnọ ala n'otu oche. Ha abụọ chọrọ ịnọ ala n'otu oche. E ji oche ndị a ezu ike. E ji oche ndị a ezu ike. E ji oche ndị a ezu ike. Oche, oche, oche. I'm Yvonne Mbanefo, and that was one of our daily Igbo words.